Productions. Ndị be anyị ekene nwụrụ aha m senetọ ka eji mara m ụta aha nne m na nna m gụrụ Uzoma Bethel Njoku. I'm a comedian. I'm an art film. That's I'm na-emekwa MC. Na-emekwa business as onye Igbo. Na-agba mbọ from all corners. Ebe m ga-ebido na kama na etoro m n'ugwu Hausa ka amụrụ m. Amụrụ m n'ugwu Hausa, na n'ugwu Hausa ka m toro. Amụrụ m na Niger State. Kama ebigokwa m na Gongola State ka a na-akpọzi Adamawa na. Ebigo m na Bauchi, ebigo m na Jos. Ọzọ Jos aka m nọ. Ya too ọfụma before m bidozie secondary school na Ụmụahịa na Government College Ụmụahịa, Abia State. Mechaa nke a laghachita back to Jos. Bidozie nke a na-akpọ mahadum. From diploma to degree, ngụchasị from that side. There was a Lagos after 1 or 2 ebe a na-agba mbọ. Comedy career m bidoro na Jos. O bidoro na Jos. Dịka nsogbu unu, ejem school na University of Jos. So ebe a ka m bidoro egwuregwu anyị na-emegasị. Na ebe a ka m gụrụ theater arts. Ebido m na school na university. Bido mewe ihe gbasara egwuregwu anyị na-eme. Mụhe comedy, mụhe acting na. Megidekwana ya oge stand-up comedy ji gwuruzie eji eri nri n'ụlọ. Oge ahụ ka m bidoro na radio station, bido mewe comedy na radio station that time. Aga m akpa ha radio station ka m ghara inye ha free publicity. Ebido na one radio station oge a na Jos na-eme comedy ebe ahụ. Megidere comedy ebe ahụ mewezie ma na stage. A na-emekwu na stage na school, but kama nke ahụ mmadụ aga consider as a professional ihe na. Oge m ji bidozie nke radio nke nwere ike si na nwụ professional at that time. Megide ụzọ mụ na Julius Agwụ bịa na cross oge aka m bidozie meozie bigger stage performances. Dịka oge ahụ ka ọ na-eme Crack Your Ribs na Abuja. My first Crack Your Ribs nje wụ na Abuja 2005. Down the lane. Bidozie nke m oge ahụ ndị mbekwa mee show na Jos that time, ndị makụ that time ma na 2006. Nke a mkpọrọ ya Check Your Blood Pressure. Mechaa nke aha nwezie idea ka esi ahazi ịgbasara show. Mechaa nke aha bịazie Lagos bụ ịgba mbọ because ịmana ị na-arụ ụdịrị ọrụ anyị na-arụ. Ebe ha Lagos enwe ka o si adị, ọ dị ka ịchọghị ime the big challenge. Ya kedekwa Chukwu oge ahụ anyị gbadatara ebe a. Ma aka m na-arụ with Julius Agwụ oge ahụ. Ọ kwaturu Julius ka m ji jee obodo oyibo. Obodo oyibo mbụ njere with Julius na 2008 oge o mee Crack Your Ribs na London. Emechazie nke aha ndị ọzọ na-akpọkwu mmadụ. Arụgokwa with basket mat, arụgo with Alibaba, arụgo with mmadụ niile kwesịrị ka ha rụọ ọrụ with na indọstrị anya. Mụ na ndị mmadụ arụgo ọrụ ndị asị na ndị na-eme comedy, ndị na-eme show. Mụ na nnukwu mmadụ arụgo, mụ na Julius arụgo, mụ na basket rụọ, na Alibaba arụgo, mụ na ewu anyị arụgo. Ndị niile ndị na-atọ 1000 lap mụ na afa arụgo kwa. Mmadụ ejezugo ebe niile kwesịrị ije. Ejegokwa m America je mee comedy, mekwu nke m. Last year m je London je mekwu nke m. So anyị agazugo, ejego France ije rụọ ọrụ, ejego Switzerland ije rụọ ọrụ, Ghana ije rụọ ọrụ. Mmadụ na-agba mbọ, anyị kenekwa Chineke maka nke a. Industry anyị, comedy industry ka m si afụ ya in the next 5 years. Ụkwa na ọ ya eto karịa ebe ọ nọ na. Oge anyị nwa bidoro mee comedy ya, ọhụrụ dị ha na-ahụzi ugbu a. Ọzọ ha na-ahụzi ugbu a. Ịmụ ugbu a onye were fonu o rekọdụ skit tinye na Instagram, tinye na Facebook, anakwa akpọ onye ahụ comedian. Ọkwa comedian kama na ọwụghị ụdị comedian aha ka anyị ji bido with. So many more ways ya apụtakwa. Onye ma nke ya apụta echi.
so ama m na the industry na-eto nwayọ nwayọ. Ọ bụ na m na-arụ ọrụ ma ọ bụ na m na-eme acting ma ọ bụ ime stand-up comedy ma ime MC ma ọ bụ ije present ya idea na company and all that ma ha na-eme radio ka m si relax na ụfọdụ ma ndị comedians enwe ka ndụ anyị dị mgbe anyị na-agba nkịtị anyị na-achọkọrọ ebe ọbụla anyị ga-anọ anyị ga na-akpa nkata so mgbe enweghị m na-eme mụ na ndị ọyị m na-anọkarị na-akpa nkata because otu a ka anyị si enweta idea iji akọ ihe anyị na-akọ otu akọ ka anyị si ama ihe na-eme n'obodo bọs relax ya kpaa nkata I'm not like ime travel by road or walk by flight. I'm not like carry travel by walk on a man about flight. I'm about flight very much. Come on, I'm not there to flight. I'm not like you move around and just meet people, bank my happiness now. Now for the man that's my lifestyle. Even a massive beans na plantain. That is any beans na plantain with azụ adịka Holy Ghost na-abata gị n'ime adị mma. Ndụmọdụ nwere ebe ndị ka na-abata ọhụrụ na ọrụ anyị na-arụ ma ndị ka na-eto eto bụ ị ga-echek ihe ị na-aba n'ime ilezie ya anya ịhụ na ihe ị na-eme o si gị n'ime na-apụta ma ihe Chukwu kwadoro na ndụ mmadụ no matter how iji hide ya ọ ya na-apụta. Enwere ndị na-adị very funny whether you stop them from being funny na-adị very funny so you check ma ọkwa talent nọ gị n'ime ka ihe mụtara amụta because ihe a mụrụ amụ na-agwụkwa ike sometimes ndị Igbo na-asị ihe a mụrụ amụ karịa ihe a gwara agwọ so rather nke si gị n'ime na-epụta it's very important because sometimes ị na-ahụ na ihe plan ama work ka isi plan and at that time frustration nwere ike ịbata n'ime the thing kama na ọwụ ihe ịkwadoro ihe ya si gị n'ime na-apụta but n'iwe ha passion oge aka ya na-echek na the show ma achọghọ echek eme na-erezi ego tụwa container ma ọrụ na alaba or something ọ bawa office na-arụ so ị kwesịrị inwe ndidi first and foremost check ihe na-aga on ma ngịnwa chọrọ ime the thing ka ọ na-ahụ ebe a na-eme eke ego ndị kọmedian na-agba nnukwu moto esizi ka isoro ha agba nnukwu moto ichek ya na mara wee advice m nwere. Ndụmọdụ nwekwa na ebe ndị Igbo nọ as a general as a race bụ na anyị na-ede ichegharị echiche gbasara aka anyị si eme ihe because na-egosi anya n'obodo Naijiria nọ n'ime ndị Igbo bụ ndị rụrụ ihe a na-ekwu that is a na-ekwu development dị iche iche na in different states ma ebe anyị nọkwa ọkwa ndị Igbo na-arụ development nọcha ebe a efu ala efu ụlọ ndị ahụ gasịrị na First Ark ma ndị Trade Fair ma ndị all these places ịbịa Ikoyi mmiri na-ebịa na Lagos anyị nọ n'ime ndị Igbo tichara akara ebe ahụ otu ịgbada down to east ejiwazie ka eze why east ji dị like this akụ kwesịrị na-eru ụlọ no matter what akụ kwesịrị na-eru ụlọ. Afam bụ senator awụwe comedian nwekwa actor n'obodo Naijiria nọ n'ime ihe na-ekiri na-awụ isi mbido ya na-ekiri ya agbanyekwa na TV